Hey, already go look keep baza. Oh, Regiel, and it has legit. It has rigid. JPAC in Okongwu Dibia. Already go mad now again. I'm on a friendship in Okongwu Dibia JPAC. I'm on my last. You can kill it. I'm on a friendship and we can last in a while. Because million and man they just go together. I go for a million and man for they just go together. JPAC you apatago this evening na biadichi Okongwu Dibia warning. Give me loje chia warning. Maka no nwere video okwu Akwaokuku Tiwara Aki kwuru. O si na onye gwara ọgwụ kalilo onye nwere uchi. Ma ọ bụ na chi gị bụ nke oge gwara afọ gị nalie ma ihe ike chọrọ ime mana ọgwụ ga-eme gị nke ọnka. So wekwucha okwu a Okongwu Dibia wepụta wee sị that na enwere ihe ebe ọgwụ egbe na ọgwụ egbe adịrị eme exist. Ihe a bụ ihe Okongwu Dibia kwuru. Ka o kwuchara okwu ozugbo tozi aka ogo JPAC pụta ụnụ magoro JPAC na ọ bụrụ okwu anyị ọnụ. Ọ bụ okwu anyị ọnụ nwere ihe ịkọcha ndị dibịa nwere ihe ọ dị aka ya. Ọ na-akọcha ndị dibịa ma nke ọma ma nke ọjọọ ihe ọbụla ọ bụ onye dibịa mere JPAC na-akọcha ndị dibịa niile nọ n'ụwa. Mana o kwurute nke Akwaokuku ebe Akwaokuku ọ nọ JPAC amịa aka azụ ọ dị ekwute anything. Once ekwuru okwu n'ụwa kwuru ọ bụ na o metụta ego Akwaokuku ọmịa amụrụ m ihe jikọrọ JPAC na Akwaokuku amụrụ m ma ya bụ ihe jikọrọ ofe bụ ọ dị ka ọ kalibozikwanụ beyond the eye saw ma ọ bụ dị na-asụ oyibo ọ dị ka onwe something else behind it. Yes, Okongwu Dibia ọ na-ekwupụ too much ka bụ nke mmela agree and based on ihe gbasara Okongwu Dibia ya na aya kịta based on ka okwu fasi wee dịgoro nke ikpeazụ Okongwu Dibia bụ nọmba ọ bụ somebody mmadụ ihe o kwesịrị ijigoro nwayọ na wepụgoro ndị ọgbagba ebe na gbasara any person bụ spiritualist whether ma ọ bụ dibia ma ọ bụ pastor o kwesịrị imekpugoro ọnụ afọ now zugoro nke bike first ọ rapụ ịbụ na nke o mere ejubedo oyi omebe ọzọ. Mana that one aside ndị nwa bụ JPAC imere video na-asị na Okongwu Dibia is your colleague in the industry, is your son, na ịbụ father. Ikwu nke bezo Okongwu ike nyochebe gị na Okongwu Dibia onwe ike ma age difference nke nye asef elubedi nke onwe si na ịbụ father Okongwu Dibia. And na ịbụ somebody na help Okongwu Dibia does not mean that na Okongwu Dibia mekwu nzi nke bụ okwu na social media. Okongwu abụrụkwa na ụmụazị ka ọ bụ. Okongwu Dibia adịgo mature enough to take responsibility for his action. And n'ihe pụlịa mgbe ihe sibidi ike mgbe o nwebere ichu with aya it's not a room for giving control based life ya nke na o kwesịrị agwagodi gị agwa before mgbe dịka vidio ya na ịdịkwa funny o. So Okongwu Dibia na-abụzi tọnụzito gụwajizi ndị Okongwu ka ọ chọzi kwuzi okwuzi ọ chọzi nwoke o si fụ something on a life on online chọzi ikwu maka ya then ụzọ gagonagodo igwe JPAC permission first ọkwa ngwa JPAC gwara ọ bụ na ihe ọbụla gbasara dibia na ị na-ekwu chọọ ememe expect n'ikara ikwu gbasara ihe Akwaokuku kwuru ebe si n'ipụ somebody na-ekwu eziokwu ememe expect na ngwa bụ JPAC kwesị itinye ọnụ ihe gbasara ihe Akwaokuku kwuru mana since over 12 hours eji wee make a statement afụbeghị anything ebipụrụ anything maka na Okongwu kịta ekwu okwu na butere gbasara Akwaokuku maka onye nke a bụ your boss so Chukwu ma ihe jikọ ngị na ya na-abụ kịta ya ka ịgbapụtara na na-agbazi kata na-akọrịzi Okongwu out na social media. Ọ bụrụ na Okongwu Dibia nwere something n'ime okwu na video na-ekwutere why not message yes since ọ bụ na somebody ngị na-ama and being that na ịmakwa ihe dịkwa on ground na n'isi Okongwu Dibia ka sọ mbụ na-eme ka fundraise gbasara Okongwu Dibia ọkwa makwa ndị ya bụrụkwa opportunity ga-eji esizi ego ndị mmadụ tụta ka inye Okongwu Dibia ọkwa ma na bụrụkwa opportunity ga-eji esizi ya ego because amụrụ m nke ọ bụ na ihe ọbụla mezo na-abụzi na social media ka ga na-emezi ya mmadụ kwuo something mana onye kwutere ya bụrụ somebody mana gị na close iji nọmba onye ha ọ dị ga-ebe ikpe onye a first gwagoro ya agbafe ka o webu na ya bụ onye anụ ọzi anụ ọ bụ na ọnụ ọzi o nwere ike oge azi kọlụzi ya out mana ihe ama m ihe bụ ihe mere gị JPAC ji na-akọlụ Okongwu Dibia out bụ because of na o kwuru maka ihe gbasatara Akwaokuku ọ bụrụ na dibia ọzọ kọkwara afa na ịmakwu anything
ọ bụrụ na bụ somebody na-ekwu eziokwu kwudosie ike na ya bụ eziokwu. Yes, ị na-atụtala ilo ka ofe esi ịdị na advertise market ndị mmadụ. Nke a dị oke mkpa, ọ dị oke mkpa, mana oji ozi ọ bụrụ na ọ makwụzi okwu ma ọ chọrọ ikwu. Okongwu Dibia magburu ya since ọ nọ somebody na-ekwu okwu, mana ihe mma bụ na Okongwu Dibia kwesịrị for now take leave from social media, from idna akọrọ ndị mmadụ out. O kwesịrị from idna mmadụ ihe ndị ba ihe gbasara ndị mmadụ, o kwesịrị take leave for now ka nke o mere jugodo yi first. Mana ngoro gị bụ JPAC ikwesịkwu ido onwe gị ọdụ, because o nwere ka ga-ekwu okwu na social media, o nwere ka ga-amanye ọnụ ọbụla na gbasara gị, na-amanye ọnụ well. So iji akọrọ Okongwu out na because of n'okwu gbasatalụ ihe Akwaokuku kwuru, which I was also expecting go up JPAC keep gbasara the same thing, and ime go mechie based on Akwaokuku.